Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.siha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwa gere akụkọ nke anyị ji bịa taa. Otu nnukwu dibịa omenala azọnyela ụkwụ n'ụlọ ụka. Nke a mere n'ụlọ ụka ama ama dịka Children of Light Anointing Ministry bụ nke onye isi ya bụ onye amụma ama ama dịka onye eze Jizọs aka na-asa ụchụ worldwide. Dibịa omenala azọnyere ụkwụ na ya bụ ụlọ ụka bụ nnukwu dibịa omenala ama ama n'ala Igbo bụ nwoke ama ama dịka akwa ọkụkọ tiwalụ akị n'ala ọba. Nke a mere na ya bụ ụlọ ụka Children of Light Anointing Ministry dịka onye isi ya bụ ụlọ ụka bụ onye amụma onye eze Jizọs aka na-asa ụchụ worldwide mere otu mmemme. N'olu okwu ya bụ dibịa omenala dịka ọ na-abanye na ya bụ ụlọ ụka, ọ sị na mmemme ya nwa bụ onye omenala mere mkpụrụ ụbọchị ole na ole gara aga, onye amụma onye eze Jizọs bịara ya mmemme. N'ihi ya, onye amụma onye eze Jizọs na-eme mmemme n'ụlọ ụka ya taa. Ya nwa bụ akwa ọkụkọ tiwalụ akị ga-agakwara onye eze Jizọs mmemme. Ihe dị otu a butere nkwumuche onye dị iche iche, dịka ọtụtụ ndị mmadụ na-asị na ọ ga-abụ ihe mara mma ma ndị ụka na ndị omenala si otu a na-aghọta onwe ha ma si otu a na-eme nwanne, n'ihi na anyị bụ ndị Igbo tupu ụka ma omenala ekewa anyị. Ebe ndị nke ọzọ na-akọwa na ihe ha hụrụ ebe ahụ bụ ihe jọgburu udele na njọ ma sigbuo nkapị n'isi, n'ihi na ọchịchịrị na ìhè enweghị mmekọ. A sịla na Solex si, kama lere onyonyo ya. Efo onwere nke anyị anọla, anyị nọ n'ekwe, anyị nọ na-abịa. Onye eze Jizọs bịara m okeshọn tata n'ịnwa, o nwere ife ọ na-eme n'ụlọ ụka ya, mma ejerie ị na-anya efo n'ọya nwa ka anyị na-eje na ya Akwa ịhụla ya bụ ihe onyonyo. Ya mere nwanne m nwoke, nwanne m nwaanyị, gị onye na-esonye bụrụ anyị esonye, ekenekwa gị. Gị onye taa bụ mbụ ị na-afụ ihe onyonyo anyị, a sị ma ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, biko ọ bụ na Facebook ka ị na-afụ ihe onyonyo a, biko pịara m like. Ọ bụ na Instagram ka ị hụrụ ya bụ ihe onyonyo,
biko nwanne pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekirikwana ihe onyonyo a na-egosi gị, biko bịara m sọbskraịb ya na mgbịrịgba nọ ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-egosi gị. Ọ bụkwa na TikTok ka ị na-ekiri ihe onyonyo a nwanne, biko tikiere m ya ma atọ ọkụma. Ị na-emekwa n'ihe otu a obi na-esi m ike na-emekwa ọzọ, maka amakwa m ihe m ji ekwu nwanne. Nlachikwa azụ nnachi azụ n'ọrụ nke m na-arụbu ịma nla ikekwu ya. Udo dịrị gị nwanne mmadụ, gbado anya.